Osote aka na-achị Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim enyego ndị ntorobịa ndụmọdụ ka a na-esonyesi ike n'egwuregwu bụ nke o kwupụtara na ọ bụghị naanị na ọ ga-eme ka ha nwee ezi ọnọdụ ahụike kama na ọ ga-enyekwazi ha ohere ịbụ ndị ga-ewe onwe ha n'ọrụ na ndụ a. Aka na-achị steeti a bụ onye kwupụtara nke a site n'ọnụ osote ya n'oge ọ na-agbape mmalite asọmpi egwuregwu ụkwụ gadị n'etiti Ọnmara Ward nke otu Abga enwere na steeti a n'ama egwuregwu dị n'otu ọcha Aguleri n'okpuru ọchị ime obodo Anambra East. Ebe Emmanuel Okonkwo ka esikọtapụrụ gị akụkọ a. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kọwara nkwenye nke ọchịchị Prọfesọ Chukwuma Soludo na itinye ụmụ ntorobịa steeti a na ebe ga-abara ha uru. Dọkịnta Ibezim kwuru na gọọmenti nke Prọfesọ Soludo bụ nke na-agba mbọ ịkwalite ngalaba egwuregwu na steeti a. O kenekwere kọmishọna nke na-ahụ maka Public Utility Injinia Julius Chukwuemeka maka ya bụ amụma egwuregwu. Ka ọ na-ekwu okwu, ya bụ onye Utility Kọmishọna Injinia Chukwuemeka kwuru na ihe ha ji kwado asọmpi ahụ bụ iji wee kwalite ịdị n'otu n'etiti ndị Anambra East ma chọpụtakwa ndị nwere ọnatarachi n'ebe ahụ. Injinia Chukwuemeka bụ onye bụkwa onye isi apụga n'ogbe ahụ kwunworo nkwa ya na ndị ebe ahụ ga na-akwado ọchịchị Soludo. Asọmpi ahụ bụ nke jikọtara wọọdụ niile dị na ya bụ kansụl. Ndị nọ na ya bụ mmemme bụ Chairman apụga na steeti a Barrister Ifeatu Obi-Okoye, Chairman Anambra State Sports Development Commission Maazị Patrick Onyedum, onye na-anọchitebu anya Anambra East na West Federal Constituency Honorable Chinedu Obidigwe, onye Special Advisor nke Gọvanọ Chukwuma Soludo n'ebe o metụtara ụmụ ntorobịa Dọkịnta Nelson Omenugha nakwa ndị ọzọ ga.